Kwadamada abịala ala Igbo nwa onye Igbo wu ihe ndị oke ọlụ ihe eji ama la nwa ndị Igbo dị oke ọlụ ụwụ ndị Igbo zụwa ụmụ ha la akwụkwọ ha zụkachie ike chi niile ejigbo ụlọ akwụkwọ kwụọrọ ya ejigbo ụgwọ akwụkwọ ka m gwara la ndị ofe mmalụ ọkwala Chukwu jọsụrụ gọzie ebe ha ma mkpọmkpọ la mkpọmkpọ skuulu nlọcha ha ihe niile dị mma mana achị ka ekwuo ị ga-eji onye nji ego laba anyị chinya nwere ụlọ akwụkwọ onye nji ego ebe a nwere ike iji millions go ashebi mana o nweghị ike ịtụere nwere ụlọ akwụkwọ mana ọ bụrụ onye Igbo iya atụ ịnya billions ọ bịala ewute ewu ndị Igbo la kata obu zụchashie ụmụ ha ike ọ bụrụ aka ọrụ ka onye Igbo chọrọ ịzụ nwe ọ ga-agba mbọ zụwa nwa ile aka ọrụ ahụ zụchacha ọnya mere o ji do ka ndị ibe anyị okporo first ndị ibe anyị ụfọdụ ndị ibe anyị agawa obodo oyibo ị nwere ike ishi mba lọrụ n'ụlọ ka ịzụọ nwa ka ọ dị ka nwa ngara obodo oyibo ọ ka ndị Igbo nshi eme ndị Igbo a agbagha ege mana ile anya hụla ịgba ege ebidogbo ha o nwere ike ọgwụla ịchọghị ịkpọfụ nwa obodo oyibo ịbịa hụwe nke nla obodo oyibo ishile nke ala emebakwa mma ịkpọrọ nwa kpọgaba ilezi anya ụmụazị akpọgacha obodo oyibo enweghị ka ha mma alọ ha lọrọ uri ha ṅụwaghị ya ihe ya ala eme agwa ndị Igbo lala agwa ndị Igbo lala so ọ na-eme nwa onye Igbo nwere ike onye Igbo a ejide ezigbo ego laazụ ahịa o ruo mgbe nwe mmecho o were nwe o je mee nwe ya ha agba bọị l'aka onye ọjọọ ime ihe o ji mee ka nwe gba bọị l'aka onye ọjọọ ka nwe ya ahụ woo mụta mkpọrọ isi woo bend ya mụta ụmụ ihe ahụ niile makala ihe niile a na-eme nwere proses o nwere ka esi eme ma e wuru nwa onye Igbo ihe ndị a niile na-emechi ụfọdụ ndị onye Igbo ha ndị nwechara biznes ha na ihe ala ha na-eme ndị bọyị ka ashị la ndị bọyị ahụ ndị slave o rujiola apịta onwe o mechaa ọbịa mee onwe manija nwatakịrị atụtụrụ ego rikpọkịa ọ ihe na-emela biznes ndị Igbo ha la-adaji ilele anyị hụla agwa ndị Igbo ji nwayọọ nwayọọ woola alamila agwa awụ ihe ekwesịrị ka anyị na-ekwu maka agwa ihe eji marụ ndị Igbo ama ndị Igbo ka ndị na-aṅụ ahịhịa mgbe gboo ndị Igbo ọgachagwa ugbo ha emechagwa biznes ha enweghị ha ji aṅụwa ahịhịa onye Igbo mechaa o were pami ọ sị ya ọ bụrụ ngwọ ọ sị ya ọ bụrụ ngwọ ọ ihe a ji mara anyị ịtawa nkata ka ịṅụwa mmanya ụfọdụ atawa ụgba tacha ha ṅụwa mmanya ụfọdụ atawa nkwọbi tacha ha ṅụwa mmanya mala ha ihe alọla ihu anyanwụ onye Igbo ji amụchachiri ike n'ala Igbo evuru mmanya wote gworo chashi ahịhịa aha mmemme lawenye nke ahụ ọha agwa ndị ọjọọ ihe woo jide ụmụ anyị woo na-emebi mụ wochi ka m bịa gwa ndị Igbo okwu agwa anyị la mmanya mgbochi nke nkwụ ọcha anyị mmemme eme ndị nkwụ ọcha ahụ mechaa anya na ngwọ ha ewere sakarin chọwele imi ihe mmacha ụchọ nnukwu na-egbu onye awụrụ ọrịa ndị ike na-ebili na-egbuchichi ndị Igbo Adakụ Adamma